N'akụkọ ifo nke ụbọchị taa, o nwere onye ọrụ ugbo bi n'otu obodo n'akụkụ oke ọhịa. O nwere nnukwu ubi nke nwere osisi apụl ochie, osisi ndị ọzọ na okooko osisi mara mma. Mgbe onye ọrụ ugbo ahụ dị obere, ọ na-egwu egwu n'okpuru osisi apụl ahụ mgbe niile ma na-atakwa mkpụrụ si n'osisi ahụ. Ka oge na-aga, osisi ahụ mere agadi ma kwụsị ịmị mkpụrụ. N'ihi ya, o kpebiri igbutu osisi ahụ ma jiri osisi ahụ rụọ ngwa ụlọ ọhụrụ. O chere na ebe ọ bụ na osisi ahụ emeela agadi, na ya agaghị agwọta ya, nakwa ọ ga-eme ezigbo ngwa ụlọ. O chefuru na ya ejirila mgbe ọ bụ nwata na-arị elu osisi ahụ ma na-erikwa mkpụrụ si na ya. Ugbu a, osisi apụl ahụ abụrụla ebe obibi nye ọtụtụ ụmụ anụmanụ bi n'agbata obi, nke gụnyere ọsa, nza, nnukwu nnụnụ na ụmụ anụmanụ dị iche iche. Mgbe onye ọrụ ugbo ahụ were ọnya ike ya malite igbutu osisi ahụ, ụmụ anụmanụ niile gbadara ọsọ ọsọ. Ha niile malitere ịrịọ onye ọrụ ugbo ahụ arịrịọ. Ha gbakọtara onye ọrụ ugbo ahụ wee sị, "Biko egbula osisi ahụ, anyị na-egwuri egwu mgbe ịdị obere n'okpuru osisi a. Ebe a bụ ebe obibi anyị, anyị enweghị ebe ọzọ anyị ga-aga." Mgbe o welitere anya ike ya, ọgbaghara malitere. "Biko egbula ụlọ mụ na ụmụ m," ka ọsa ahụ tiri. "Biko ebibila akwụ mụ na ụmụ m," ka ụmụ nnụnụ ahụ tiri. "Biko egbutula osisi apụl ahụ," ka ụkpana tiri mkpu. Onye ọrụ ugbo ahụ chefuru oge ọ bụ nwata na ndị enyi ụmụ anụmanụ ya. Ọ malitere igbu osisi ahụ n'ike n'ike. Ụmụ anụmanụ niile ahụ chọrọ ichebe osisi a n'agbanyeghị ihe ọ ga-apụta. Ụmụ anụmanụ gwara onye ọrụ ugbo ahụ sị, "Anyị ga-abụkwu gị abụ mgbe ị na-adọgbu onwe gị n'ọrụ ubi. Anyị ga-elekọta nwa gị nwoke, ọ gaghị akwa akwa, kama ọ ga-atụrụ ndụ ma nwee obi ụtọ. Ị ga-enwe mmasị n'abụ anyị ma ghara inwe mmetụta ike ọgwụgwụ." Otu o sina dị, onye ọrụ ugbo ahụ chiri ntị na mkpu enyemaka ha. N'agbanyeghị ihe niile ha rịọrọ ya, onye ọrụ ugbo ahụ gara n'ihu na-egbutu osisi ahụ. Na mberede, ọ hụrụ ihe na-egbu maramara. Mgbe o lere anya, ọ chọpụtara na ọ bụ ụlọ aṅụ juru na mmanụ aṅụ. O were ntakịrị tinye n'ọnụ ya. Ụtọ mmanụ aṅụ ahụ kpọtere nwatakịrị nọ n'ime ya. Na mberede, ihe ncheta oge ọ bụ nwatakịrị bịaghachiri ngwa ngwa n'ahụ ya. Mmanụ aṅụ ahụ tọrọ nnọọ ụtọ nke na ọ chọkwuru. O wetara ya obi ụtọ. Ọ mụmụrụ ọnụ ọchị ma tie mkpu, "Hei, nke a na-atọ ụtọ!" Mgbe ha chọpụtara mgbanwe dị n'omume onye ọrụ ugbo, ụmụ anụmanụ ahụ kwuru n'otu ọnụ. Aṅụ kwuru, "M ga-enye gị mmanụ aṅụ dị ụtọ mgbe niile." Ọsa kwuru, "Aga m enye gị mkpụrụ ọ bụla ị chọrọ." Nnụnụ ndị ahụ tiri mkpu, "Anyị ga-abụ abụ ole ị chọrọ." N'ikpeazụ, onye ọrụ ugbo ahụ ghọtara na ọ bụ nzuzu ya ma wetuo anya ike ya. Ọ ghọtara na osisi ahụ bụ ebe obibi nke ọtụtụ ụmụ anụmanụ mara mma, nke nyere ya ọtụtụ ihe na nwata. Ọ chọrọ ka obere nwa ya nwee ụdị ndụ o nwere na nwata. Onye ọrụ ugbo ahụ chọpụtara na osisi apụl ahụ nwere uru ọ bara. Obi ụmụaka nọ ya n'ime zọpụtara osisi apụl ahụ. Ọ tụpụrụ anya ike ya, kwee ụmụ anụmanụ ahụ nkwa na ọ gaghị egbutuzi osisi apụl ahụ, ma rịọkwa ha ka ha biri n'udo. Ụmụ anụmanụ ahụ kelere aṅụ nke ukwuu. A sị na onye ọrụ ugbo ahụ ahụghị mmanụ aṅụ ahụ, ha agaghị enwekwa ebe obibi ugbu a. Ha nọgidere na-ebi ndụ obi ụtọ n'osisi apụl ochie ahụ. Ngwa depụtara anyị ihe ịmụta n'akụkọ a. Ka ọ dịnụ, Chukwu gọzie unu.